Igbo bigwe kene mono. Igbo amoromo. Kene muke kene wine. Nke echi ya zero. Abia n'ụbọchị nke taa ikwu gbasara ogono hapisho no dega. Isusu ka na amụrụ ọcha niile. Ụfọdụ Igbo ihe ejide ụgwọ ihe ejide ụgwọ nwaanyị akpụzie nne ya akpụzie ụfọdụ ewe marathon ine n'ihe onyonyo a ya afụ some picture mmadụ n'ọdị ya some ndị yekwe nwaanyị nkwa kata enu some nwaanyị yekwe nwoke nkwa iche ere afọ nwoke ụfọdụ ihe na-eme n'ụwa Igbo achọrọ m n'isi ozi a ozi a ruo some of family ndị aka maka echi n'ụzọ isi n'ozi a ka ozi family ndị aka the family because some family amara ego a ruo echi na ọmụgwuwe asị na amara ego ọnwụ biko Initiate this video. Rural family do to aka. Igbo yiwe kene mo. Ịmụ onye arụsị kpochibere ntị ahụ akpochikọrọ ọkamma na ịbara na ndụ bịa kwuo ego ahụ ka ndụ wodere go ịkwụghakwa anya wepụta afa gị ebe a wepụta pisho gị ebe a ma ọ bụ na ịma ya ọnwụ ike ise ndụ ka nsị ya bịa dịrị gị bụ isi ọma dịkwara ezinụlọ nke mmụọ isi ọma ga-enyi ihe anyị ji ka mba ka anyị na-epụtara aka n'ugwu akpụ anyị eji ogwu akpụ gị ma emegidekwara politiks ya kpa ewelezi ogwu akpụ bịagwa ime anyị politiks isubara ha jarị ichụba ndị ọjọọ awụrụ ya aja ya ọkụ na ọ bụrụ Igbo nwaanyị nọ n'ime ha isusu bara ha ndị ajọ mmadụ isu eke bara ha isusu orie bara ha isusu afọ bara ha isusu nkwọ bara ha o jiri gbuo mmadụ ya gbuo onwe ya ọ bụ ajọ ọchọkọ onye ọ ya bụ onwe ya isusu eke bara ha isusu orie bara isusu anya na-anụ ụbọchị na-anọ ya bara ha ndị iro m ndị na-achụ anyị bịa zaa oku akpọrọ gị bịazie ya na ndụ ị na-abịaghịzi ya na ndụ ị ga-azị ya n'ọnwụ wee na-atụ ga mbere mgbe nna ji wepụta ụwa ma nna na-eche nche n'ihu mmụọ o ji egbu mmadụ ya gbuo onwe ya isusu bara ndị ọjọọ tụba ha onye igburu izuru ozu igbu izuru ozu igbu izuru ozu igbu izuru ozu igbu izuru ozu na nwoke n'ime nwaanyị nọ n'ime ha igbu izuru ozu igbu izuru ozu igbu izuru ozu ndụ isi ọma ọ na-atapụ akpa ha na-atapụ ego ha na ọ na-atapụ akpa ha ebe ha kwuru na ọ were nwayọọ na-adụrụ ha mgbe afọ na ụkwụ ha bubere ha chọọ Ọkịja by force chọkwa n'onye bịara mee ihe ahụ ebe a kọsị anyị ego ha taịnụ ka eyi enye ha efiro na ọnwụ ya na esiwa na wadiara merenge osina wadiara merenge yes apụbagokwanụ m try to share biko ihe niile abụ ndị agbagburu akwụkwọ ebe a before mana ha chọrọ ebe ezi ya si na onwe ife ga-eme ya ka a bịara bịa mụrụ ha isusu because enyego ha time ọ dị atọ anyị ụtọ na a na-ebute ozu mmadụ ebe a ọ dị atọ anyị ụtọ
mana enye gị time kpọọ gị oku ịbịazi oku akpọrọ gị. Onye nke a gụrụ a na-akpọ Patrick Chinedu adịrị m na WhatsApp anyị ekwucha next thing o jesi n'azụ nọ Mozambique si na ya otugo m na nwere ife na-eme. Unu ga-emecha mara na ife na-eme oku unu hapụ isi unu adị ebe a unu ga-amacha fụ na ihe na-eme. Mmadụ ama ntagide ahụfụ kwụọ onye ọ bụ ụgwọ ọ bụrụ problem cheke ya ọ bụrụ gị obi a ga-adị gị mma sensi ahụ Ida ba kuna PCC na da biya ya mun kan gina mun yau bu kareta. Onwa ga ibi atu, onwa ye wutre go. Ya me go mu kan ji.